Hello, I'm Mago. And I'm with food again. Posal on the home, the Quabuma. Gassajam, and I'm with food again. Ha! Posagana do more than ma. Only here at your Sayana Jam more than ma. Posache. Oh, they come my. Oh, you come to Sak, I got you more than ma. Is it the Lum Sega Sajama? Is it Sega Sajama? Actually, man, is surprise. Actually, man, you put Sak by Saji. I can't remember to Saja Pusaka. Apa saja? Nggak tahu ya, Bon. Wow. Ini bujuk kopi pedu. Bujuk kan ada lah biar mugo. Omogo. Ai biar mugo. Do. Napi. Osha 1000. Pole nke kogwa. Echi mege bon wa o. Ama mo na shi oku do fada ga shi kwa moto do okunu. Ya posa kwa loge. Echi mege o ru won ki ji ge ore ani ya. Mmemme wa mre ga banya agbako. Nsogbu adịghị. Chai. Ekonye. Mbale ima kwa ya oya wo yen agu nwata omere abo bi nwa ogbonne ha to dalu oya de kwa nno nwata obele elu nri etole olodo nwa abogoto mbale nwa ogbonne ashime we mesere lu akwa ga thank you ya gi buru gba ya na gi kuru gba ya na abia ba na nka ulo gi shi na nka agu ulem le ulem ebe ebe ulo ha I'm sure ulo elu agu ulo gi alai pai so Madam, good afternoon. I'm your mama. Hey, yeah, grandma. Bye-bye. Hey, Asaba. I'm for the banana, Jamaga, banana. I'm going to ballet God one. Nappy, ma. Chineke. Is the lemon to come as a motor from my gazetolo, holding motomso. I gazetolo. Chai. I jagaji. Oh, yeah. Oh yeah. Bia mama bia lo. Bia help am pick up. Na pio kwalonya. Oh, nwa na mi amohu. Eziokwu. Amusowo. Ọ dị mma. So obia gba maka omogo. Andi abịalele nkai. Nwa m kai nile. Nwa m nwanta karị mma. Amakwa. Amale nwanne ya. Okay. Hey. Onye bịa ni ọmụgwọ nke onye mmịa nwa ya dị ime bịa na ọmụgwọ ife ọjọọ Ndezi imela gị. onye ọbụla nọ gbagwọ na ha ekele ma iwetukwu iwe shi mejighị nwa gasaje ashimte nke gị by surprise Ọrụ ugbo onwe ka saje to ọmụgwọ. Ejotokwa gị ya gị nwa amụle ya aka amụle ya amụ gị kupule bi ọnị ndị ọha fịa ya ga-eji apịa ya. Nnọlụ nwata amụ emotional ma gị shi mmịa gị dị ime wee shi ha lem enyi m nwaanyị ma nkasị ịmale nwa biba nwa asabọ nwa ọsọ ụmụzi afọ gịrị bịa gị afịa ya kparị ụmụnta mmịa anya anọ izilo ọnọdụ mmanya mgbe ọhụrụ kemgbe ọhụrụ na-agbakọ na akụkọ so nwa amechinelu ụlọ akwam sili abịa ngasaje si okpochi ọrụ ime erukule ọmụmụ bụkwa maazị fulenta ajụ ife bịa nwa m jee gwesa ife kwapụsa akpa ife mbụ ebe ịchọghị ikpe amịmụ ugbe ya ga-eme anya ọbela gị dadụlụ ya Ọ ga-atinyetalụ. Ọ ga-atinyetalụ. Ọ dị mma. Kwesara bafụ anyị jegodi ife otu bịa. Ọ dịghị mfe ụzọ karịa anyị Iji ka akwụkwọ ofu. aja m ubi ha ọ ma mkpasa ụgbọgọ ebuju Ọrụ imele o, nwa ala gị ife dị n'ụlọ m. eziokwu N'oge ife dị n'ụlọ. ka ọma maịkọm wepụsaja ebuju m ebuju mmali fọwụ sizin ya fọwụ oge ya Ọ dị ka ukwu o. Ọhịa ụlọ oku agbalele. Enwere oge ife ọdụ. ọ bụcha mmụ Ogbugbu ugwu. Akwụkwọ ofi. Ọ dị ka ukwu o. Ya. Magari o. Chineke mekwale o. Nigeria dị nnọọ. Ma ya ga-eyi ọrụ dịkwa garị ntọ Ifiji bịa. yọpụsa gị nwale nke ife afọ gị na ashim gara adịghị ukwuu Gị bụ jikọta akwụkwọ dum ga ejilo gị na-eri akwụkwọ. nda mgbe izu sọsọrọ m okpogo nna pi
Ndam bi isi sosoro nne go okpogo. Biko wepụ m agwosala m aha aka ha. Gari o ma adịghị ukwu. M ga-enwe gị gari afọ ọnwa. Busaje fọ iji gba m ekpakpa dị gbanwe. Ikpakpa dị ya? Ha. Hey, obu ahụta so ikpakpa. Yi? O folole nke m ya gbatara m o. Ya ka afọ akọmata gị ikpakpa. Ezuka. Ọ dịghị mfe. Even ma ọ gwụsị tattoo ma ọ ma mgbesaba ma achara ma ụgbọ. Ewelu nke ọdịma na-eji n'ụlọ. Cha, onwe mbekwa ife ọkụ ugbu agụ anya m hapụrụ ya asa ga iri shishi ụtụtụ. Aka agụgbule mmadụ na-elega anya eme. Ụmụ gere dị n'ude. Eshemi anya ogolibe. Ọ ga antenatal ịmalele ime erupụla ọmụmụ. So ọ shoje wolete ya anya. Ba Jesu salo ani ye meto ya yo ọlụ abịa tụwa ụfa nwe. Okay, we ma se fún imu lo. Ba Jesu sa. Mbia wa. Okay. Gwa mu abubasi ule. Hey, adịghị mfe. Ọnụ mmiri melele melege mu film. Mma, emotum shishi nna bịa ọwụwa onye ugwu a police. Ọnwa n'ụlọ ya dị nlere go. Ụlọ asaya akaba hale nke ọma sef. Yọpụsa gị n'ọnụ ụgba. Ọkorule gị. Emo gị shebe on mansion de Ndan no. emotum shebe on mansion iku mbiasa jena ndakwa Idobulu onwe gị idoka aka gị n'aka. Nwata ọhụụ n'ọnwa. Asị gụbọ nta akụkọ eme orusa ebe ọma gị owe koritela ọkpa oluguzowe. Ọchọ mansion. Amalụ m nke nna gị nọ mụ mansion. ma ife m kere nwa na-akpa egwoshi ama mma lego nke azụ ya dị ma mma imulo ya ọja ma mma achọ m ebe m ya na-elelere m film Ole film ihe elegataga film ya ojugo afọ anyị ka bịala bịa ka banya lega ulwe. Anyị ga-eji ụtụtụ ama njụ afịa. Enule nwa m anyị ka bịa. o Chineke na achọrọ m iji ele film o achọrọ m iji ele film amalị m ma telivishọn ọ dị ụlọ ọ sef Asha anyị ga-eji ụtụtụ ama njụ afịa. O sulele gị kwanyere onwe gị ugwu. Ọnụ ụgba ọkwa n'ihe ekwuchi ọnụ gị n'ihe eji ọnụ gị ọhụ ga-ekwuchi anya. Anyị abịala oshi anyị abịala. ma mụ ga-echọrọ ebe m ya na-eji elere m film Asaba. Anyị abịala m ya ma Asaba. Ọ dị mma. Chai, amkpọ mmanụgo am ji asha erule m. Amkpọ mmanụgo ji asha erule m. Hey. Ka mmanụgo. Mmanụgo anyị rule m Asaba. Anyị rusi udo. Nna pi nọ nke ọma. Anya ka fugo mmiri ya washa ọgụ n'ọgwụ. Ka anyị nule. Ka asị m eji agị shanya larisale. Mgbalụ ka. Bye bye. Hey.